Nwoke mụ na ya bi si na mụ bụ the worst mistake ya mere na ndụ ya. Ofu nwaanyị asị m na ya nụrụ di na 2022. Na this guy na-anụ ya na ihe ọ chọrọ ya bụ a year and 7 months. Ọ na-achụ ya ajụ si na ya chọrọ ya jebela onwe ya. Na ya chọrọ na mgbe ya na-agwa anyị ihe a na enwere enyi nwoke o. Na ya na-alụ ọrụ na oil company. Mana ọ bụrụ na ya nwere nnekwu ọrụ na that oil ihe anụnwa company nọ na ya ịgbagolo onye gụcha secondary school pụta nweta ọrụ ebe afọ du lucky na-enwe ego and ego afọ ya na-enwe ka a ji enye onwe ya n'ịgbagolo na onwe ya juli afọ ya na-ebikwela onwe ya ndụ ya. This guy bịa na-esogheli ya sị ya na ya chọrọ ihe niile ọ yọrọ ya ajụ. O wee megide wee jekwulu nwanne ya nwaanyị ya na ya na-abụ nakwa na the same place fa na-alụ ọrụ wee yọpịa sị ya biko na ya fụrụ ya n'anya na ọ bụ na ọ ga-ekwe ka ya nụbịa na o nwere ife nye ama mmeli ya n'ụwa. Ịgbagolu mmadụ chụlụ gị for a year and 7 months your sister bịa na-ayọ gị ịgbagolu ụdị ha ahụ ya wee kwalụ ya na ya na-abụ wee yiba. So wee kpọlị ya na be nne ya ndị be nne ya fịa like anya. So nyanwa bụ nwoke wee kpọlị ya wee na-abe nna nke nyanwa maka na ebe izizi agalụ bụ be nna nke nwaanyị. Wee lụọ papia na mami ya wee fịa wee nebie neketie wee sị ya na ọma nnu onye ọha ọzara. Ya wee na imagine kedu ife ndị ha anụnwa ndị be ha melụ ha na o nwerekwa ihe o kwudebe bụ papia kwudebe bụ na ọma nnu nwaanyị ọzọ ịmagolu si very far from be ha na nke afọ ama mme. The guy wee sị na iwu na ya ga-anụ ya. Ịghọtago? So ndị be ha were aka nne ya ọnyanya hapụ ya ọjụ sị ha ma ọ makwa ihe o tekiri eji wee chụta this girl na iwu na ya ga-anụ the girl. Papia wee sị ya na ọ ga-aralụ nyanwa bụ papia na obi enya nyelie no few ananya nyelie with family na this girl. To her greatest surprise, this guy ralụ nyanwa si papia ya jide ani ya jide ihe ọbụla gbasara ya na this guy nke ha ya anụ. Papia wee si oke ya jee n'ụbanụ. So fana abụọ wee sokwelu wee chigha azụ nyanwa chigha azụ ebe a na-alụ ọrụ. The guy chighekwa azụ ebe ọ na-alụ ọrụ nke ya o. Wee gwa ndị be ha na ya na ya na-abọbi mana ya na ya na-abụ ebire. Ọ sị bụ ndị ọkwa ndị ahụ na ọ bụrụ sọsọ ihe mama ha kwuru bụ na papa ha kwuru bụ nsogbu na ụmụnne ndị nwanyị si na ọma nnu nyanwa na ya gụrụ akwụkwọ na ebe nwanne ha nwoke agụrụ akwụkwọ na ọ ga-achọ onye du educated ọ ga-anụ. Ịghọtago? So ọkwanya this guy ma kwechili ka mami ya na papia jụrụ ụmụnne ya jụ. So ka the guy gwacha ha na ha chọrọ ma ha achọghị na ya ga-anụ this girl ha na-aba wee chigha azụ. Ndị be ha wee che na ọ ga-emezi ha aban maka na ha ekwere ka ọnụ nwaanyị ọ chọrọ ịnụ. Mana this guy keep on taking care of them. Even onwe onye arụ ya alụ jebulu onye afọ jebu na ọkwịgbagolu. So ihe a megide mgbe papia na mami ya jụrụ ya ma ya na the girl ebi. The man say ha yes na ya na the girl bi ya do happy. Maka na the girl semona mgbe o kwechelụ na ọ ga-anụ ya ịgbagoro ife bido tọọ na ọ gaba agaba the guy do happy si na since ya mitiri ka ife na-agali agala ọkwa ịghọtago. So kwana ya papia wee neketa anya etu o si a continue kwe na-agba mbọ na-eme ihe niile na-eteki care of them. O wee kpọọ anya wee sị ya na kịta na ha ekwetego na ọ ga-anụ the girl na fache na ọ bụ na ọnụba the girl na ọ ga-akwụsị ya iteki care of them. That's why ha ji wee chọọ onye obodo ha na ha chọrọ onye obodo dofa. So for that papia wekwelu ania nyechighekwu ya everything bụ okie. O wee si anya bịazi aka faje n'ọdị na nwunye. Si m ọkwana ya asị m nne na ya dọkwa surprise o the guy na emeti ọfụma ịmagolu. So ha wee ka o wee bịa be nne ya wee gụkọọlụ ya ife niile ọ ga-eme duto na ọ bụ dị isi outside wee bi nụ nwaanyị na be nke nyanwa bụ nwaanyị na ihe ị ga-eme ga-aka nke onye si na the same village wee nụ nwaanyị ya a ga-etili gị some things ọma m n'enu. Ịghọta?
ihe anụnwa na-eme very well because na ebe mụ nwa si ịbụla ada a ga-eme mmụọ n'enu isi gị karịa osote ada na ndị otu ya kwa ịghọtago. So etu afọ ka ọ dị na be ha, mana nke ha bụ na onye si outside na ọ ga-eme mmụọ da na onye si inside. So ka dị anyị bịala gosịarị ọsị na nsogbu adọrọ, kama na ya ga-ebidogodo na-eme obele obele until olute the date ha ga-abịazi gba nkwụ. Ndị be ha kwalụ o wee bido na-eme nwa obele ịmagolu na-eweta small until that day ha ga-agba nkwụ. Elutekwe na ịgba nkwụ oke ihe fọzina, and the guy si na ya ji ego oke ihe fọ ọnụ wee bịa. Mana to her greatest surprise, ụmụnne ebidokwa bịa sị ya na ihe ọ na-emezi dị too much, why o ji eme nke a, why o ji eme nke a. Ọ sị bụ nna ọkwa na instead the guy ga-akọbazi alụfa sị ha na ya afụsigo destiny before and they emego some, na ya do ready to do this. Ya mara the guy mee nọ ka onye mere ọgwụ, ọcha jikwa bido baba mba kwaba papi ya iyi kwaba ndị mmadụ iyi sị na ife agọrịa dị too much, bido baba mba sị na ndị be ha bụ onye oshio. A na-eme andụbakwa ọgụ ebe a na-agba nkwụ, a na-eme di ya ewelu mkpọdụba papi ya. So ụmụ okolobịa be ha kwụrụ n'ọtọ na ụmụ okolobịa edu wee bịa fanwadu wee bịa kwụkwuola ọtọ nke ha, mba wee suo na anụkwela ọgụ ọlụ o, ndị na-egbu egbu wee gbobezie wee gbogidezie wee kwụsị ọgụ wee mebe ihe dị n'isi emesie. They still mee ihe agwa ha mee ka anụsi ala ọgụ ha wee na ọsịmụnne na bọsị afọ ka nsogbu nyanwa bidoro. Ọsịmụnne na bọsị afọ ka nsogbu ebido na feje siri nata na die bagidele mba for months na video ha ji gba nkwụ na die ekwere ka akili di video. Oge ọbụla ya weta di video tinye ka akili ọsị ifụrụ ndị bunu ndị oshi ifefa melie na ya golugo ego na ya nụrụ ga anụ na bido na agwị okwu dị iche iche si ifụrụ ihe melie si papi anọla ebe afọ kwụrụ ọtọ kpụ ya asị kpọ papi akpọ ndị befa na-anyọsọ onyonyo na-agbaso mba